n'ene ọnụ yi na nwaanyị na-ana n'iyi gwogwo. Nwaanyị ada ana n'iyi o. Ị na-aghọli onwe gị. Nwaanyị anara ana n'iyi. Nwaanyị nagodu n'iyi ọbụgodu 1 out of 100. To start with, ụmụnne gị ndị nwaanyị onwe onye nke na-ana iyi. Ụmụnne gị ndị nwaanyị nwere na-ana iyi. Kedu ife ịma nwaanyị ya eme ọ bụrụ na ọbụzie na nwaanyị na-ana iyi? Gosisiara m ya. Ka ife nwaanyị ya eme ọ bụ na nwaanyị na-ana iyi. Ka ekwuzie Kraịst, ka arapụgodu nke na-eme na Naija, ka ekwuo okwu nke na-eme na South ebe a nwaanyị nọ. Gụọrọ m ụmụ nwaanyị one na-ana iyi na South na okirikiri ebe ị nọ. Gụpụtara m ụmụ nwaanyị narụ n'iyi fugo na street na-aga n'ụzọ na-agụ star ọnụ, na-atamu na-aga n'ụzọ na-agụ star ọnụ. Gosi m ụmụ nwaanyị one na-agụ n'iyi na okirikiri ebe ị nọ na South, gosi m ya. Ana m ekwusie ike, nwaanyị anara aṅụ siga, nwaanyị anara akpa aṅụ afịa unu na-aṅụ, nwaanyị anara akakwu, nwaanyị anara je lina onwebe nwaanyị na-alina. Ụmụ nwoke ndị obodo ana na-atụpụpụ egwu ekwefe ịtụpụrụ nwaanyị be anyị ọnụ. Ụmụ nwoke obodo egwu ekwere ọfa ịtụpụrụ felukwa anụ. Ụmụ nwoke obodo eluru ọnụ ife nwaanyị be anyị ejeje ya ebe ọnụ, ịghọtago? So kedu ebe ọ dị ka nwaanyị be anyị bịara obodo oya ejelina uche wee pụọ? Gwa m. Oya eje ṅụwa mmanya, oya jewe na tavern, ojegbawa klọb. Kedu ebe ịma nwaanyị na-ana n'iyi na-akọ ife ị na-amụrụ na fa na-ana n'iyi gwogwo? Ka ebe fa si ana n'iyi? Ha yes si na maybe na ọfụrọ dị ọ nụrụ. Yes, na o nwere ike n'orute as age. Onye anụrụ dị ọ bụ onye na-ana iyi? Yes, nwaanyị ọya anụ onwe ọ nwoke ya abịakwute, ọ nwoke na-ana n'iyi because gị nwa kwesị ijekwu nwaanyị nụọ nwaanyị anụọ. Nwaanyị anyị ejekwuru nwoke si ngwa ka nnụba anyị. Gị nwa ejekwu nwaanyị jee nụọ nwaanyị anụọ, mana ijere jenụ ile nalie n'iyi kalụ ịnụrọ nwaanyị. Nwaanyị kalụgodo ọnụrọ ji ọbụla ya mere onwe ya. Nụọ nwoke bụ ife kwesị ịbịa nụ ya anụ. Gwa m ebe nwaanyị na-ana n'iyi. Ị na-asị na nwaanyị na-ana n'iyi gwogwo. Ka anyị point ya out, nye m point ife gosi na nwaanyị na n'iyi n'obodo South. Arapụgodu nke na-eme na Naija, n'obodo ị nọ n'akụkụ gị. Gwa m na n'iyi, kpọọlụ m ya. Si na nwaanyị na-ana n'iyi gwogwo. Ọnụ na-ana n'iyi gwogwo. So to start with, n'akụkụ n'ime unu godu n'ime ụlọ be. Kedu nwaanyị nọ n'ime ụlọ gị na-go n'iyi? Ọ bụrụ na ịnụta nwaanyị be anyị n'obodo akpọgotie ebe a, onwe nwaanyị be anyị nụta obodo akpọgotie na n'iyi, kpọsịsị ya ka mmarụ.